Ụmụnne m unu hụ ihe m kere n'ishi hụ otu m si akọshi anya m unu ga-ama na ihe na m chọrọ ikwu ugbu ene o nwere ụtọ ọ ga-ada onweghị mmadụ na-aga ahụfụ n'elu ụwa gị wụrụ nwa agbọghọbịa nọ ngala na before gị gwa onye gị na ya abụọ mege ihe nwata nwoke gị na ya abụọ mege ihe before gị gwa ya ụfọdụ ihe takwa ọka ṅa eze achọghị m igbu oge ọnụ ana m otu nwanne m nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya asị m n'ote m legeghị ugbu m sị ya asị m na marriage of 1 month ya na ya nwa ga-amanwegara ya eriri ka nne ewu nwa ga nwa isi na mgbidi aja ọkasịa ya nga anọ nso na-anọkwa no marriage 1 month o ruole ka ote nna m nyetụkwuna ya time ịbanyena na ya wụ marriage inyekwu ya time ị ga-ama na ihe ikwu gengala ugbo ele in the next 1 year 2 years icheta ege chiwa ọ wụ ije marriage ọ gịnị mere ya sị m na m agala ihe ebe m chọrọ ịga na nwa mba na ya na-ekwule ihe ka m chọrọ ikwu nso ngwagwana m ihe ọwụ akwaghị ikpere m ya sị ngwagwa m ihe ọwụ na ya hụrụ nwa agbọghọbịa ọ mara ya mma nwata nwa agbọghọbịa maga tọọ ntị na ọwụhụ mmụọ mara wụ ihe kachiri ya na ihe kachiri ya wụ dressing ya na nwa jikere decently ya sị na ọnwa na-ama na ya mara mma ka ọwụ nne na nna ya wote eshiri zụọ ọhụ nwoke unu anụkwa na azụ nwakele unu anụkwa na ihu nwakele headlamp nwakele na ọgwa behude na ọwụ behube na ọwụ mmeme ya elegwakwu nwatakịrị lege skin ya lege how decent nwatakịrị dị ya sị Chineke nyere ya aka na ụta na ugboene ya na-aga ịgba ka eshuto shot ya ka o nwee ike aka ịga n'ihi na ya agaghị ekwe na this is it eruo nwa anụ ntụrụ nso ka ya na ya abụọ na-akparị nwatakịrị ọsị ya gịnị ọ sị ya na ya na Chineke nwere ọgbụgba ndụ na enweghị nwoke ọzọ ga-emeta ya ka ya awụhụ nwaanyị na-amaghị nwoke wụ na ya emene enyi ole na ole abụọ na atọ ọ dabaghị na to avoid ide emenwe na-amagharị nwoke na ekwe Chineke nkwa ya na Chineke nwee ọgbụgba ndụ na enweghị nwoke ọzọ ga-emetọ ya aka na awụhụ di lụrụ ya tụlie mmanya elu ghoro sị chei na ya na nwoke na okpofelu na ọ bụrụ na ụka ahụ na nsogbu anọ na nwamba nọ nza ya erute nwa anụ nso kperute ya ụlọ nwatakịrị bịa onye time ọ bịara hichaa ụlọ ya bịa hụ na nọtụ ndị na ọ mara mma na ọ dịkwa neat nwata ma ehicha ọ ma ete ya sị okwu gwụrụ agwụ ehojie propose lụọ nwa anọ nta ọ ya ka ya lụchara this girl the girl eburu akpa lokwute ihe na ya abụọ biriazi di na nwunye ye notice na n'abalị eshi nọ na that very night ha shi chọọchị lo ebe ha gara ga gbara ọla lo ndị ọha na eze alashala họteelụ ya kwụrụ ụgwọ na very night ye notice na nwatakịrị fon ya ejighị ike and ndị niile kpọga ya nọ n'iwe and ọwụ ụmụ nwoke ha nọ n'ezigbo iwe ha ya jụkwa na so onye bagakwa na ụdịrị mbaka ya nọgo olu ụtaga ngara ka onye ya ọ gwawa ya na ọ ma friends and relatives ya ndị na-adị happy na ya mee ha invite na the wedding so okay ya akọpụga because ha ṅụrụ mmanya ṅụọ ezigbo mmanya ya onye ọbụla ya n'abalị ahụ ha sacha na ihe nọra no problem ya sị mba na ote covenant a na ya ote ya na gị to ngwugwu na ya ga-atọ yi na remarkable way na ya achọghị iji ya dịla ya stress ya la ụta ka ha shi lakpo that night n'ọra buru ihe na ihe metege every 3 minutes 4 minutes will call this lady ya gwa ya sị ngwa gbanyụ na phone echi gị send wara ha message gwa ha that na marriage na weta she plan na ọwụ ha ọba na eme na-ewe emene ya jụọ ya sị na nwetara egwu na phone ya na otu eto n'egwu ka akpọrọ egwu ka ha kpọrọ egwu were ihe nwatakịrị tiga egwu dị nnọọ nwa behube soft egwu onu ntara akọwa ha abụọ arahụ ọ wee egwu onu ntara akọchara bazie na ihe niile wụ call recorded calls conversation audio ka ekwucha ya ekwugharịa
ya gazi enyo mmamịrị na-ele ihe ihe ọgana nwatakịrị arahakwala na kpe pụrụ ahụ audio evident play we egwu akọcha ka ewe egwu kọcha the next one audio egwu kọcha the next one audio na audio different audios ebe ụmụ nwoke gwagara that na ọ ga-esetụlụ ha na agreement ya na ha awụhụ maka ọlụ dị onye ka ọzọ so mewara ya obi na ọwe snake onye ka ọzọ ga na-asị that na different voices different onye bụ ya nsị gị lecha ụfọdụ ụmụ nwaanyị kpọchara sị isi nwa m mere introduce na oge ka ị ga-alụ gị mechazie lụwazie dị gwaghị ya na nwaanyị mba nọmzi ya sị ya na-eme hichachi anya na-ele ngo ohigo na na-ele ka ọwụ nro ka ya rụga ya ghọta ihe megana ọ ya ka ya nọ elu na ala jụchuo ya sị mba ọ ga-awụnụ ndị nọ ya na ha yere mana ka ọlọ ka nkụ different people ya sị mba nsogbu anọ ka mere ihe mere na-eme after na ọlụ ọlụ o ruzienụ the next day ka ya gaa na asọrọ ọkụ nwatakịrị nọ ntarasụ na ya na Chineke nwere covenant na ya aghọta ihe mere eme na ọ bụrụ na ya eji ishie gaa na leadway na ọ na-ịga freely without stress ma ọ na ya eji ishie na ya nwere big head na asị nnọọ na ọwụghị ogirishi ka na-eji eme na ọwụ ishi na ya eji ishi gaa nga na ọ na-ewukporo ngwere expressway ya sị no what is going on ya legharị anya larị ya ghọta ihe megana no upon that ke gbawachichara ya isi wụ na nwatakịrị nwaanyị atụfu ihu ya na-akpa mbụ ya na n'elu nwaanyị ya na enweghị ya kpọrọ nwunye ala ụlakiri na-atụrụ anyị ka a kọnekt ya nwatakịrị ewere ihu tụfuo na mgbede acha na-atụ mbụ aka ya na-elesi ka ihe abaghị n'ime ya jụọ eso gịnị what like ogini mega hia na ya ghọta iwe nwatakịrị si ele ihe o minere ya ghọta na alọla the next one ọwụ ka o nwee ike tụrụ ime ya jụọ so like ka enwe ike tụrụ ime so ihe okogo ugbe m sị ọ si ejiri nnọọ nwa ya rituo ngwa ya sị na a na-eche ụta ahụ ara ime na ọhụ na ndị a na-agba olimpik ya sị na ọhụ na ndị a na-agba olimpik ya sị na ọhụ bụrụ onye burure bọọlụ vuvuvu gbaa from post ga tega ya na the other post ya sị mba na na-ebu ụzọ agbanụ ya gwa esa ga-ebu ụzọ gbaa bọọlụ gbagharịa na field girie ya laa yọtago onye ọbụla agba hit before finally eme gịnị shoot na na-eshi ụta ahụ para bọọlụ ga tega na net na ọhụrụ afọ ime ahụ ọsọ taa alụọla ya sị na the next one na ọwa afọ ime ya sị no na the next one na we dissolve marriage n'ihi na ọ ghọrịrị ya nọma na ya werere fon ya na-erekọdụ egwu kpocha n'abalị ya echere egwu kpoghala ya echere okpocha bideghala the next record na n'ihi na fon ya na lock the next record na-abịa ya ewere fon ya dọbụ ihe okwu ọsọ ya playere ya sọm na ọsọ wele ndụ kpoge ya na-enye gị ala ewesigara ya iwe that na o meghị invite na their wedding jụwa ese onye wu chuks ya jụwa ha ese onye wu ebel ya jụwa ha ese onye nwoke ya jụwa ese so na ọ chọziri ịga ọtọ ọgazi into her past na ya ga-ewu ndukwe ya elewe onwe ya anya sị ihe ọnwụnwa anụ nta ya hụ na ọgịnị megeba na nwaanyị mba nọ m si ya that night na iwe na ọmụma ya ejiri nnọọ nga ya rahụrụ n'ọ na hotel na kemgbe nne na nna jiri mụ ya sị ya ebugboghị olosho mbọ na that night ka ya sị ebe ya kwụrụ ụgwọ nwaanyị ya filiri na nne na nna ya zụrụ azụ ya ma na ọwụ olosho ya kwụ ụgwọ isi lụrụ ya lokpute nụrụ n'elu ọ na-akpa mbọ na ọwụ n'ụlọ ka ọ ga-anọrọ ya nụrụ n'elu ọ na-akpa mbọ aka na-ata mbọ aka nke ya nọ ya n'elu na nwaanyị mba na onye kọrọ ihe ka and ya juru eju na nwoke na ihe anya akọ ya na ya juru eju na nwoke na nwa nwaanyị ga-abịa na ụzọ ya ya nwa na ya ama ihe ike na this lady just gba ya 98 na ihe eji n'otu abịa n'elu bed ya mahụ na nwatakịrị nwere wide experience ya ewere n'abalị agawa hotel so taa na ya ga-ebu olosho na ya ga-ele eburu olosho na olosho ya eburula kpụ na ahụ olosho kpakọrọ ọnụ kara ihe ya kwụrụ ụgbọ elu n'ụlọ igwe eche gị na ya gwa ya kpele na fon sọ kwado na ya adịghị redi ịbịa kpawa isiokwu bịa gwa pepụ ihe sere ha ya gaje ọsọ gwa ha na ọlụlụ ya na ya bụ ọlụlụ no mistake gị si nwoke aga enuketa asọrọ kọmọ until ya kwụ ụgwọ isi because ọ hapụ ime ihe chuks na-ema na ndị ọzọ mere
dịkwa very very sure na ahụ kpakọrọ ọnụ, the sure that na izuru there's ịdị equal to task, ka ọ hapụ ịwụ na ihe chụrụ chuks chụọ ya ma gị werezie marriage hold this one ya bata imepele gate for agony. Biko ihe ị ga-emere onwe gị gịnị ọ bụrụ na ị nọ ebe a nwanne m ile onwe gị anya o nwere ka o si dị. Stay away from any relationship. Stay away. Nọrọgodu, stay on your own for some time. Gaa na YouTube, download gị type Kegel exercise. Gị hụ otu esi eme ya, follow suit, na-eme that exercise, na-eme squatting. Ike ịghọtago ahụ ike na-akpakọlata ọnụ, ọ dị mkpa na nwanyị, ọ dị very very important. Ụmụnne m abịala mbịa gbotoro ya ọnụ. Ịnụ nga ugbo ene enwere nwoke iji n'ọrụ iji ya na Siki One and ị mara ọhụrụ gị n'anya and ị mara ịmara mma nwanyị, o nweghị any other option than to obey. Ọ ga-alụ gị ọwa eziokwu mana ijikwe certificate to continue holding and being in charge of his heart. Iji somebody now like onye ahụrụ gị n'anya and ọ dance got your tones and o kwetala ịga along without agaghị na song. Make your ass rock worth it. Gaa mewe Kegel exercise. Erutekwele nwoke nso n'ike like that. Ụmụnne m, ụmụ exercise a na-enye aka ịghọtago ịkpakọlatatụ ihe ụwa ọnụ, mana type Kegel exercise ị ga-ahụ otu esi eme ya, gị soro na-eme ya, ị na-eme ya ọkụtụ before gị saa ahụ gị mee ya, gị saa imecha gị ga-asa ahụ before gị lakpuo n'abalị gị mee ya, gị mechaa ya gị saa ahụ lakpuo ụra, na-eme ya consistently. Ọ ga-build muscles around your V region. Ọ ga-hold back, ọ ga-contrast, ọ ga-hold kpakọlata ọnụ so that nwoke ahụ kwụcha ụgwọ isi bata ya dịkwa na happy. Na-atụfughị oge agwakwala m ya si ya biko wetu obi, okwegado ha ekwega already obido na violate the marriage. By abalị ahụ ọ gadaga burugodo olosho, compare with olosho with him. You can imagine where this marriage is heading to. Enweghị much ekwuole m kwuo ya sị m na biko na m ga-agwa ndị mmege ka nwaanyị anyị ụda nwere n'ụlọ n'ihi na ọ wụrụ maka onye ka na ọgwụgwọ mana o mere ka ya ghọta that na egwuregwu ịnọkwa ịkpa mbọ na that one ke na-agbawa ya agbakashi isi na mba nọ na si nna m aghọtara arịọla m rịọ isi ekweghị okweghị na isi mpi ewu abụọ na-abalite okweghị ekwe ọ ga ọha nọ m n'ọnụ. Ụmụnne m udo dịrị ọnụ.